Ndewo. Welcome back to my channel. In today's class, we'll be talking about the reptiles and the insects, the Igbo names for some of the insects and the reptiles that we know. Lies, igwu, igwu. Ant, ahụhụ, ahụhụ. Bee, aṅụ, aṅụ. Beetle, ebe, ebe. Butterfly, ụbụba, ụbụba. Soldier ant, eruru, eruru. Cockroach, ọchịcha, ọchịcha. Fly, ijiji, ijiji. Mosquito, anwụnta, anwụnta. Spider, ududo, ududo, ududo. Termite, akịka, akịka. Snake, agwọ, agwọ. Tortoise, mbe, mbe. Python, eke, eke. Lizard, ngwere, ngwere. War gecko, agụụlọ, agụụlọ or ncheke, ncheke. Snail, eju, eju. Scorpion, akpị, akpị. Millipede, arịrị, arịrị. Maggot, ikpuru, ikpuru. Wasp, ebu, ebu. Centipede, gbakụrụ nwoke, gbakụrụ nwoke. Gbakụrụ nwoke. Earthworm, igide, igide or idide. D sound, idide. Thank you for joining me in today's class. See you next time. Ndewo ka ọ dị.